Chukwu nke igwe n'ala, gị ka anyị tụkwasịrị obi, bịa ka ị nọnyere anyị n'ofufe nsọ ka ụbọchị taa. Gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu? Gị Chukwu nke igwe n'ala, gị ka anyị tụkwasịrị obi, na anyị na-arịọ gị, ekwekwala ka anyị gbafue. Gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu? Ụmụnne m dị isi ojii, ka anyị Chukwu ekele, bụ onye kwesịrị ịtụkwasị obi mgbe dum. Gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu? Ụmụnne m dị isi ojii, ka anyị Chukwu ekele, bụ onye kwesịrị ịtụkwasị obi mgbe dum. Gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu? Good morning, viewers all over the world. Egwu ị nụrụ n'ụtụtụ a bụ egwu si n'aka ngalaba na-afụ gbasara mgbasa ozi ọdịnala Igbo. We have all the rights. If you want to download that music, jee na social media platforms, the Audio Mark, iTunes, and rest of them, you download it. For those of you that are seeing me for the first time, call me Ogbuefi Eze-Ana, Ugochi Tubelu Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi Tubelu Ọdịnala Temple. Anyị na-agba afa miri emi, dokwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, dokwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala, a priest, or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, today's topic is what you should know about family liberation. What you should know about family liberation. Before we dive into today's lecture proper, important announcement. Remember, we are still in the month of December. Our monthly ritual is still ongoing. You can still join anywhere you are all over the world. Distance is not a barrier in all our spiritual work in the temple. You can join us anywhere you are. This group rituals is for upliftment, breakthrough, liberation. We have lots of testimonies. We started this group rituals over 3 years now. Believe in me, we have lots of testimonies. But as you all know, in the temple, we don't share testimonies on social media or even in Eze-Ana TV. You know why? It's not necessary, not why we are here. But I can tell you, we have lots of testimonies. Makani kid in Eze-Ana actually. Yes. So, this is what we God in the temple. Go for Kupi opening all over the world. Etu aka anyị ga-esi na-achụ nya bụ aja kwa ụbọchị ọbụla ganye n'ụbọchị ikpeazụ nke ọnwa anyị ga-eje na mmiri jee chụọ aja ihe ọnụ na-eri n'aha mmadụ dum. Jee na-akpọ ọkalete ndị mmiri jee chụọ aja n'aha mmadụ dum. Gbagota na temple chụọ aja to entities of powers in the temple. Chụkwazie n'ebe nchụ aja gbuo egbu emesara ka I can tell you ike dị na aja na-achụ n'Igbo maka igwe bụ ike. Yes. So ọ bụrụ na ị dị interested na ịjoin anyị ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa mmiri emi, ma ọ bụ na ị nwere ajụjụ na nkụzi a, chat ya m na WhatsApp 08057837672. I repeat 08057837672 or 08138243871. I repeat 08138243871. Let's proceed. Like I told you before, all you need to know about family liberations. Now, I want to explain a lot of things for you to understand. Ọtụtụ ezinụlọ nke a na-agba ọlụ ezinụlọ alụgo ọlụ ezinụlọ many times. Ọtụtụ ndị mmadụ
ejego ebe dị iche iche zie ha n'ozi dị iche iche gbasara foundational fault enwere na befa. Yes, because of one thing or the other. Nke bụ eziokwu bụ na na-eji ajọ omume nke ndị bụ nna na-erute ụmụ ha to the fourth generation. Nke a bụ eziokwu. Mana enwere something you must do in order to liberate yourself from those foundational causes. Yes. One, enwere something ị ga-eme spiritually when ị ga-eme physically. If you pay attention, you will learn a lot. What you must do first, as a child among any given family, you must call a spade a spade. You must be ready to rewrite the wrongs of the past. Yes, very important. You must always stand on the path of truth. Yes. Ọ bụrụ na ị nọ na ngwuru emere ọtụtụ ihe wee megide mmadụ, make sure you are ready to do reparation, to do restitution. Very important. By so doing, you will not be a partaker of any cause because of that injustice done to someone in the past. Maybe because of that particular injustice, the person placed curse on the family. Yes. Abumonode. It's not everybody that you will wrong and you go scot-free. Yes. So, but the only way the curse received by your fathers will touch you is when you grew up and you understand perfectly the injustice done by your fathers, and you cease living and following the path of your fathers. Are you following? If you continue living that life of oppression, oppressing someone that did not wrong you in any way, and you insist that is the path you want to follow, then whatever that is caused for those kind of lifestyle and oppression will still follow you. But if you grew up and said, no, this is wrong, and this wrong must be corrected, then I can tell you that those causes of your fathers will not be your portion. I will explain. Example, you woke up in your own family. You understand that your father forcefully took a land that is not his own. What will you do? You do restitution. You return it to the rightful owner. And you have been told and you verify and you find that actually that your father oppressed someone. What will you do? Do restitution. That is the only way the cause that follows that particular injustice will avert you. If not, if you still there benefiting and you know that what you are holding is not yours, then you will still be there to reap the bad fruit of that your fathers. So I will advise you to always stand by the side of truth all the time. Some people don't really understand this very perfectly. Some people are engaging, some spiritualists, some pastors, some prophets, in what this caricature they call always in honor. I know some families have spent hundreds of thousands naira for what they call always in honor. Until today, yes. Because the right thing was never done. Example,
abịa na family unu, o nwere ike ọ bụrụ na family unu family ebe emegidere mmadụ, ma ọ bụ na o nwere ozu akwara akwa, ma ọ bụ na o nwere onye eji ihe, ma ọ bụ na o nwere onye emegidere, and the person in pain laid a curse on that family. Believe in me, that family, that people, children born on that family, they will inherit that curse. Yes, until members of that family call a spade a spade. Even if it is something that you cannot be able to pay. Yes, maybe that land that your father took from someone forcefully, and that your late father have sold that land, use that money for whatever reason, and you grew up and find out that there was injustice somewhere, that your father offended someone in the past, and out of pain the person laid a curse. There is something they can do to appease, to exaggerate yourself, that that you are not part of such bargain to extort from someone, and you live your present earth life now should bear witness that we are not the type that take what does not belong to you. That if you have opportunity to rewrite the wrong of the past, that you will never follow that path your late father followed. That you will stand in the path of justice. Your inner disposition, your inner lifestyle now will determine whether you will be a partaker of that wrong of the past. But if you are an upright man now, you always stand by the truth, you always defend the truth, and you call a spade, and you said it with your mouth, that truly, if such thing like oppressing someone is done in the family, that you are totally against it, and leave it by action, that their present earth life, you forbid any way of oppressing others, that you are living life worthy of emulation without oppressing others. If you are living life that you always stand by the truth all the time, believe in me, it shall be well with you. That is why you see some families that are cursed, but you will see one or two persons that is exceptional. You will be asking yourself, why is it that this family is cursed, but this particular person is progressing? Is because maybe that particular person is a unique person that did not support the wrongs of the past. So my advice to you is this: make sure you do not support evil. It's not enough for you to go and call someone, maybe a minister, maybe a dibia, to come and do what they call always in honor. I can tell you, some people, after doing that always, so-called always in honor, the whole thing continues, because the right thing was never done. Some people will go and call Ofofeke as always in honor. The person will come. The person will begin to accuse all the family altars. The person might be accusing Obi. The person will be accusing Aquarium. The person might be accusing various altars built in the family for the betterment of that family. The person might be destroying all the artifacts, destroying the family of four in the name of family cleansing. Believe in me, most families that ventured into that direction are regretting it today. Those altars they are attacking, they are not responsible for whatever that is happening in the family. What is causing that problem is injustice, because injustice to one is injustice to all. So, Obron your family, ask questions. Family ben nage, or family ebe megidelo nwanyị bịara ije edi, or family emegidelo nwa ọkpụ nwa ada, or family egburu ọchụ gbuo mmadụ onye aka ya dị ọcha.
All those things we hear what people know and call ancestral curse. Are you following? It's true that some people will tell you that there's nothing like ancestral curse. Let me tell you, there are some families, what is happening to them is obvious to them that something is wrong. I have seen families that their problem is that no male child survived in that family. How can you justify a family of 3 boys? This one got married, no child. The other one did not even marry. If he mentioned issue of marriage with him, he will discard it. The other one that got married keep giving birth to female children. Once he gives birth to a male child, that male child will die. He will not stay more than 1 year, he will die. I know a particular guy that told me that he have lost 4 male children. Amụọ nwaanyị ọnọrọ, amụọ nwoke ọmakarị 1 year. O nwere nke nwụrụ n'afọ nwunye that is still birth almost at point of delivery. The other one died months after. The other one died before 1 year birthday. The other one died 8 months after. That is, these 4 male children died under 1 year, while the female daughters, if our mothers one had not, on them no something is wrong somewhere. Maka ndị Igbo na-atụ ilu si na agba mbụ atụọ n'ogwe, agba abụọ tụọ n'ogwe. O wee na-ajụ si ọsọ ogwe ka a pịara akụ. Nwe family ya wepụta, o sịghị no untimely death. Enwe family pụtalụ, enye mmadụ ịtọ under 1 year. The same surname. Ma ọ bụ na ndị na-asịghị every 2 years. Every 2 years na mmadụ na-anwụ. Enwe ike ofu onye ma mmadụ na every 2 years. Yes. So when family ya ha bịa, ọ sịghị na ihe na-eme na be ha bụ na ha na-anwụkarị ọnwụ ike. Mmie ọnwụ ike. Ọnwụ accident. Ọnwụ accident mmadụ jee nke ọma mana asịrọzi ya nnọọ. Ya bụ ọnwụ ike. Onye nke abụọ ọkụ Ifeanyị pụrụ nwa accident. Moto nwa accident. Ofu onye nwụọ na dị moto ọ bụrụ ọkụ Ifeanyị. Ndị ọzọ merekwara ahụ ọkụ Ifeanyị ọnwụ. Eje onye nke ọzọ wee jebe ahịa. Wee nwee sere bullet na moto ọ nọ wee na-eje ahịa. Sonye maka moto gbọtụrụ na moto ahụ nwụrụ. Obodo Okechukwu ọ na-ere bọọlụ Manchester. Ewe ọkụ oburu machine ka o je gbata fuel, moto jam ya ọnwụrụ at the spot. So ịfụ na ọnwụ niile a na-anwụ, onye nke ọzọ nwere ike asị ka ọ n'ojewele ebe nwa ofuru. Just jee nke ọma asịrọzi ha nnọọ. Nwe family ya eje ụdị ọnwụ dị etu a ka ha na-ahụ ma nwoke ma nwaanyị. Ịgwa na something no smoke without fire. Ịghọtara ya? So o nwere family ọ ya abịa ịfụ odogo anya na something is wrong. O nwere family mma. Yes, family mma. And today, ihe a na-ebute nya bụ ọnwụ has been put to rest. Ọ kwụsị. Family ya mma mụtalụ 4 daughters. 4 daughters. N'ime 4 daughters ya bụ ndị na-anwụ nke jee ije di ọnwụrụ. Nke ji ije di ọnwụrụ. Nwa agbọghọ ya nara anwụ. Nọ nke je adị ije di na be di. O nwere ike mụọ ofu nwa ma ọ ịbụọ ọnwụrụ. Nke ọzọ jekwa ije di. Akwacha onye nke a 2-3 years ejikwa onye nke ọzọ nọda nkwa. Ajekwa onye nke ọzọ 2-3 years ojekwa ije di ọnwụrụ. Etu a ka emegidoro. Etu a ka si nwudo 1 by 1 3 daughters nwụrụ. The 4th maka nke bụ mere ọ dịka ọ bụ anyị sọdị. Na o nwere ihe ọ bụ. The second one mekwa 3 years, exactly 3 years after college onye nkwa. Onye nke ọzọ nkwa arasị ka ekwa onye nke ọzọ nkwa na under 3 years. Ma ka akwụ dị wee pụọ ọsọ.
oge a na-ekwukwa ọnwụ na-adakwa na the fourth daughter n'ụkwaruti gbaa ka dị mba na there must be something somewhere. Wee jezie jụba ese gbawazie afa wee gbata afa na onwere nwaanyị nnukwu nna fa nụrụ bịara ije di emegbuo ya emegbuo the first wife megbuo ya. Mgbe nwaanyị anwa nọ na ọ dị ime ọ dị ime n'ime na ọ dị ime anwa bleeding na-agbụ ya, ọ na-akpọ nwunye di ka ọ bịanyere ya aka. Nwunye di wee na-eghe anya ihe o meziri ewu, o wee gbaa bleeding a na-agbụ ya, o wee nọ na ebe a bleeding na-agbụ ya were na-ele kos si na mmegbu emewure n'ezinụlọ a na onwere nwa ọbụla amụ n'ezinụlọ a jere ije di ama emegbu, na onwere nwatakịrị ọbụla jere ije di na ezinụlọ a ama emegbu. Etu a ka o kwuchara bifo o mechaa wee nwụọ. And etu a ka o si eme onye ọbụla si na ya family jere ije di enwee problem, onye ọbụla si na ya family jere ije di enwee problem. Isi na kọs adọrọ ọga onye nweta ihe kọs nwee kọs. O nwere onye ị ga-abụ imejọ, bụrụ mmadụ niile ka ihe emejọ n'Africa. A na-akpọ the anger of the gods. O nwere onye iyi abụ imejọ, onye a nwere ike na-ejere onwe mmụọ sie ya asị na ha ekwerọ. So o nwere onye abụ imejọ ọ na-ebe mgbe a na-emeju ya ịmara mgbe bụrụ mgbe ezi dị n'okwu nkwa. Nwaanyị na-eje ije di na-ebu mmụọ dị be nne ya na okwu chi eje ije di. O nwere ka emejọ ọ nọ ebe a na-akpọ ogwugwu ụzọ ọgba, ọ nọ ebe a na-akpọ ngene dị be nne ya, na-akpọ udo awọ be nne ya, na-asị ya udo awọ ịnọkwa ya ome n'ọkwa iji ịfụnanya ka ịbịa n'ezinụlọ na akaja a na-eme ya ọ na-ele kọs. Ịmara mgbe bụrụ gboo na nwa ọgbụ ụmụ ka anyị esi mejọ nwa ọgbụ ahịa na-akpọ igbu ike, nwa ọgbụ kpọọ ike na be nne ya wee lee kọs. Ịma ọnọ nnukwu alụ ka ọ bụ a ga-akpụ alụ akpụ. Ịmarọ ị nwere idea a na-akpọ ike, ndị be anyị na-akpọ ya ikpu ike emejọ nwa ada o wee nọrọ ana wee were ike na-akpụ n'ala na-ekwubi okwu. A na-akpụ ya akpụ maka na-emewara ya obi. So all those things wụ ihe na-ebute cost ezinụlọ. And such family, if you want to liberate, you must follow the right process. Ọ bụrụ ihe a na-eji akpọrọ ofu pastọ ọ bịa na-efekasị nnu na mmiri na compound, ọ bụrụ onyanwa. Unu nwa bụ ndị megorie na how far those family that have consulted one pastor or one person to come and do what they call liberation, how far ka emesịa what happened. So if na isi na-eje na ohere etu a mere na family gị, isi na ọka ije kpụọ alụ ka ije mee nke a ime the right thing ka ọ ije kpọ pastọ na-emekasị ofe ihe. Enwere ihe a na-akpọ alụ ngwuru. Yes, ebe a committed abominable act. Enwere the process, and I have told you the process is two. One, from inner heart, the members of that family must turn a new leaf. Ịmalụ ihe ndị a nwanna nna gị ha merụ butere alụ, avoid it. Maka na ndị Igbo na-atụ ilu sị one Igbo adịghị says, and I quote, na a na-agwọ ọgwụ odo anya ada etinye ya ose. That is, a na-eme ka ọ dị mma. Ị ma etinyekwa something that will aggravate that thing. So ọ bụrụ na ị chọrọ ka e nwee return of peace na ya family, ị ga-abụ onye na-achọ udo, maka na ndị na-achọ udo ka a ga-abụ ụmụ Chukwu. So ị ga-abụrịrị somebody ga-asị, no, my fathers did the wrong thing and I will not follow the suit, so that you will not reap the consequence. Ọ bụrụ na ya father so na ndị eriri eri ndị bịarụ je mebie obi, mebie ihe family ji wee dị ebube, ị kwesịrị ọka gị nwa bịakwa follow the same suit. Ị kwesịrị ọka ị bịakwa follow the same suit. Ị kwesịrị follow the same suit. Yes, ị kwesịrị follow the same suit. Because if you follow the same suit, you still reap the same consequence. That's what I'm saying. So what you do is that once you come around and say that this kind of thing have happened, you follow because you make a new chapter for yourself by making sure that you do not follow that wrong path. So you must follow the right path. You must follow the right path by
not getting yourself involved in those good parts that brought cost to your family. So that is one. Then after that, you now do physical liberation, equal more appeasement or atonement, as case may be. And when he came here, because of that, what that was committed in the past, Nguruben Nagana walk, Mobuni Jagonafa, they told you now Nguruben Nagana walk. And what a simple ritual in Wakime. Let me tell you simple thing where he came, Mobro Nagana Nguruben Nagana walk. Many things where he came, Siabo, Major more Nanguru, where he came a Kanguru and a Nguruben Nagana walk. Mobuno were a jog wallow. Adele quasi eleko when enye nsogbu ma ọ bụ na o nwere ọgwụ mmadụ projectịrị na family ndị a when enye nsogbu pay attention mme agwa gị ihe ị ga-eme ma ọ bụrụ na ụdị ihe ndị a na-eme na be nna gị na-agwago gị na ngwuru be nna gị na-ahụ ọkụ, but you must turn a new leaf. Wepụkwa aka n'ihe ọbụla bụ alụ, wepụkwa ihe ọbụla bụ mmegide, maka ihe na-achọ ọkụ mmụọ gba alụ ọgụ. Therefore ị ga-abụ onye na-akwụba aka gị ọtọ. Ọ bụrụ na ị na-akwụba aka gị ọtọ, ị dị emegide mmadụ and na-agwada gị na ngwuru be nna gị na-ahụ ọkụ na ihe ị ga-eme. Jee chọrọ m ọjị gbara ịnọ, a cola with 4 lobes. Then go and look for akwa ojukwu. When akwa na akwa ojukwu. Then if you can get akwa ojukwu, better 1 bottle of it. But if you cannot get akwa ojukwu, or even if it's ordinary red oil, no problem. Then jee nwetala m ofu sachet nnu. Ọ bụgoro na nnu Dangote a, just 1 sachet and 500, buy or get 1. Then imesịa ya wetinye dịka ebe 200 or 500 naira debe n'ala. Jee chọọ oche, inweta oche face east na be nna gị. East wee bụ ọnwa anya wee bụ ike si abịa. So because you need to tap the power of the sun in performing this simple ritual. You can do it on your own as long as your hands not soil in blood. So iguana ihe ga ka 1 shovel or filog. Igwu Jabana ihe ndị akwapụta kịta abụrụ ọgwụ atọ maka ụnụ bụ ndị eriri eri gasị na agwọ ọgwụ. Ọ bụrụ ihe ọnwụ na-egwu na ọ bụ na agwọ ọnụ ọgwụ no. Iluo ife sie isi anwa. Wota akwa ọkụkọ Igbo 4 native egg fresh ones. Iwonite akwa ọkụkọ Igbo enu tata bụ ụbọchị nkwọ ese na nkwọ abụ na nkwọ na gịnwa bụ Okonkwo Ifeanyị Ibe example. N'iji akwa dịka onye bụ okenye na ya bụ nwoke nọ na ngwula na mụ ji akwa ọkụkọ Igbo a were eze mmụọ iwe mmụọ abụna mmụọ ọbụla na-ewere anyị iwe n'ezinụlọ na nji akwa wee na-eze iwe iwelu ntu kupu ọnụ akwa nwere ọnụ ikupu anụ akwa, you turn it upside down so that egg water will be going underground. Si ka mmiri akwa na-erunye n'ala ka iwe abụna iwe ọbụla, let every anger subside. Ka iwe ọbụla ze etinye na nkwa abụna nkwọ. Repeat the same thing again. Na eke abụna eke. Repeat the same thing again. Na ori abụna ori. Repeat the same thing again. Na afọ abụna afọ. After that, you break the mouth. Si ka mmiri akwa na-abanye n'ime ala ka iwu nuse. You will be putting those 4 eggs inside that hole you make. Meaning 4 market days, representing 4 cardinal points. Having done this, bring that red oil. If you cannot see Akwojuku red oil, look for any red oil. Remember what you say is what the spirit hears. And then ihe ọbụla bụ ọgwụ ọbụla agwọrọ agwọ, ọgwụ ndị gboo gwọrọ, ọgwụ ndị kịta gwọrọ, a project, send. N'ọgwụ mmanụ aka iji emebi ya bụ ọgwụ, nwunye n'ime ala, wụnyecha that 1 bottle. Imesịa ya, iwere that sachet nnu na nnu owe purifier. Ka ị na-awụnye ndị a nnu a n'ala, ka na be ya, that's your compound. Let the land be purified of any negative vibration. No purifier ka ọ bụ wụnyecha that sachet nnu. Imesịa ya were aka gị aja ahụ ikpopụtara n'ebe ahụ were kpochikwu ya the black place, ikpochie jee chọọ ofu akwụkwọ ogilisi leaf tụkwasị ya n'elu, were ofu ọjị ahụ gbara 4 lobes
kpọba chi gị, kpọba ndị nna nna gị ha, onwe ndị lụtara afọ akpọ onye kpọcha ahịsịa onye akpọ onye akpọ ibie, kpọọ ezumezu mmụọ niile ndị lụtara na mmụọ niile na-eri oke n'ụbọchị ahụ ị na-eme, si ha na-ekpo ọjị mmụọ abụna mmụọ na-anụ ọjị na ngwurube nna gị, ndị agbakudoro azụ, ndị echefuru echefu, all their family abandoned spirits, ndị na-alụ ezigbo ọrụ, those ones doing good. N'ihi na-akpọ ha na gị nwa bụ kpaa afa gị again, n'ihi na-emere ha ọjị, ha jiri aka ha wee ọjị, ha jiri aka ha kee ịwakwa na ọjị awa, tụkwasị ọjị a n'elu akwụkwọ ogirisi ahụ. Ọ bụrụ na imesịa ya, were that 200 naira ma 500 naira anyị ji wee jụchaa ahụ gị, wetu ihe obere n'isi gị nwere ịnọ iji agbara isi onwe gị na-aja ihe aja gị, ego ihe aja gị ka ọ bụ, ịghọtara ya? Iwechaa ya, chee ebe ụzọ gbara ịtọ ma ọ bụ ịnọ ebe ị ga-atụwa ya bụ ego. Ime ihe ndị a ngwara gị ọfụma, ị ga-afụ na ana be nna gị anwa na-adụ ọkụ ga-adị normal. And make sure that your lifestyle never you intentionally oppress someone maka n'ihi na o nwere ikwu ma ọ bụ ibe ga-ekwuru ya. Nke ọ dịkwa ka nkwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa miri emi, send them message na WhatsApp 08057837672. I repeat 08057837672 or 08138243871. I repeat 08138243871. See you tomorrow. May the blessings of Chukwuoke be with you. May the work of your hands begin to yield fruit. May you be protected. May you be favored. May your destiny help allocate you. May you be blessed. N'aha Chukwuoke ike na-esi n'aka ya. Ka emesịa nọ. Etu aka na share button ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Udo dịrị unu.